Believe my people. So information reach me now. Anụrụ m sị 567 students in IMSU bụ HIV. Now m nụrụ, enwetara m update ha ebe last week or last 2 weeks ka m nụrụ update ha. Then m bịara bịa my own research. Then ha na-asị ọ rumor, ha na-asị ọ wụ eziokwu, ama m otu esi ekwu that thing. But m bịara bịa check na update IMSU ha enweghị ha post, just legodi ọ ga-eme appear na screen okay na here. Ehe, unu just go the thing. So onye a kwuga na o kwuga say that the test ha mere na test ahụ apụtabe, that HIV test e mere apụtabe, say that adịbe like but o kwuga na test a because unu go onye na ahịa na o kwuru na the test apụtabe, like the result e mere for the HIV test apụtara atọ ike ndị ahụ ekwughị ọ rumor. But ga na-elekwa anya onye ọbụla nọ ya ma otochi nọ nọ ma freshers ma ndị ọzọ, other students nọ nọ nọrọ nga unu emekwala ya na thank you.